Ajuba kisi mefa. Jewe gwavano. Omo waje gwavano. Noro si melodi bulese. Oye si melese nuwa. Oronya ichiese. Ugo si melese nuwa. Oronya mesuli bulese. Anazeza zo misi welu gogoji. Enebana wayo. Asiwe kama anani. Siwa. The story otu nde Ebubeagu na nde vigilante posturu na Orlu shirigbabuo this young man 001 asị na the man na-ebu onwere ambulance ọ na-ebu ozu otu shirigbabuo this young man, you know, Tuesday last week ka agbagburu the guy ya ruo Friday, Good Friday ya nwụọ. So Nchekwa Ndị Ogbenye Foundation, we are fully into this matter and we'll follow up from the office ebe butere the case, you know, Werenga. I think Oga homicide department. Now what ebe m na-eje. Before that, police made banana, my police made tonana. Is something. Nye magwago bejo. Kama oya uso sisi gi ada. Before na daruana. Isi made teso go ga na mo. Is better. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello Biafrans, welcome to Magnetic Gist TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone and your location or wherever you're watching us from. Today being 6th April 2026, still celebrating the Easter period because today is Easter Monday. Happy Easter to each and every one of you listening to me today. Oh yes, Biafrans, it is a very full thing that the Prophet Akachukwu Odumeje is promoting Biafran young guys. Now, this guy is one of the upcoming artists we have in Biafran land, Akachukwu. That is the name of his music, where he sang that it is only God that made king. King is not supposed to be a kind of struggling something like trying to say I'm the person that's supposed to be king. No, that it is only God that is the one that makes king, because he sang the song in Igbo language. So if you are listening to me today and you are not an Igbo, sorry, but if you have an Igbo person around you, just ask him or her to help you and interpret the song for you. Just like I have already said, that the title of the music is Akachukwu, that is the hands of God, which the song says that it is only God that made king. Oh yes, so Prophet Akachukwu Odumeje is today promoting this young man. That is a very beautiful thing to be done. Thank you, Prophet Akachukwu Odumeje. You are doing a wonderful and a great job. With a Chinese star. Amen. The whole world shall hear you. Everywhere, United Kingdom, American Kingdom, Yugoslavia, Momo Kamachana, Obodo Ibo. Obodo Ibo. Nigeria. Kafanchana, your Biko. Mana Kafanchana, the Quaka. Or the China, I know that name. Or the Japan. I cancel your Kapancha. Japan. All Japan can show you Kapancha. I cancel your Kapancha. You will go all over the world. And today, you are beginning the beginning of your China. In the name of Jesus. Only stay in Christ. Stay in the Lord Jesus. And your life will become best. Siwa. Ajuba kisi meva. Jewe gwavano. Omuwawe gwavano. Noro si melogi polonese. Oye si melese noa. Oronya ichiese. Ugo si melese noa. Oronya sisili polonese. Anasesa so isi pelu kokechi. Whenever I want, I say the kano anani. Siwa. Ijele.
sielu amale mo kampe maba na so ya le imale go ne bejelu mba na ta go dumodu weze no odumodu weze no nyo manwa chiwe bega nem the lion himself Odumeje mount Odumeje mount Odumeje mount nego Odumeje mount Odumeje mount Akachukwu si alwole abulu no meve de ma ne no na agba nilu wale ajuba kisi mefa ijewe gwavanu omo waje gwavanu n'ọrọ si meri bulese onye si emeleze n'ụwa ọrọ anya echi eze ugbo si emeleze n'ụwa ọrọ ya mesili bulese anazeza ọzọ bisi welu gbogbo echi ene gbara agba ya ụlọ esi ewe kata anani siba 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 ijele onye nọ n'obi ya ọwa nọ n'owuma Chukwu emeka ọkwa ijele nweze na-agba n'amaghị Chukwu emeka n'owuma nweze na-egbuchelu Chukwu ji ga-alụ ọrụ ya jisi ike n'isi nweze na waiva ijele nweze na waiva magwuye ya agụ mụlịa n'ụlọ magwuye ya agụ mụlịa mmọnwụ na-akwa onwere ibe ili chukwu n'omume n'ụwa onwere ibe ili chukwu n'omume anyị onye ya bụ n'elu ụwa ọrọchie ka ọ dị n'aka onye ji ụwa n'aka ya ọrọchukwu mazili echi niile ọsọ nwasu gị n'iru isi azụ na ọsọ gị n'azụ isi iru na obele egbu gị ihe egbu n'okwu ya ọsọ nwasu gị n'iru isi azụ na Chukwu emeka n'ụma Odumeje Odumeje nweze na waiva ajụba ka isi emefe jewe gbabanụ ụmụ ụwa wee gbabanụ n'ọrụ chi mere gị bụrụ eze onye chi emele eze n'ụwa ọrụ anya ga-echi eze onye chi emele eze n'ụwa ọrụ anya mesịrị bụrụ eze anazeza azọ bisi welu gogoju ere mana gbara na si ewe ka nọ anani siba siba let's go fẹmẹlu Jesus aka siba ijele halu huta ijele huta huta ijele huta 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 Chukwu na-eme mmanụ Chukwu na-eme mmanụ Chukwu na-eme mmanụ n'ọkwanụ Chukwu na-emenụ n'eze onye Chukwu menụ n'eze nụ ọkwanụ eze ka ọ ga-abụrịrị Chukwu na-eme otogwu onye omele otogwu ga-abụrịrị otogwu ụmụ Chukwu nụ unu ncha ga-abụrịrị eze atụtụ ke na-emefe ijewe gọvanọ ụmụ ụwa na-egọvanọ n'ọrụ chi mere gị bụrụ eze onye chi emele eze n'ụwa ọrụ ya ga-echi eze onye chi emele eze n'ụwa ọrụ ya mesịrị bụrụ eze anazeza azọ n'isi welu gogozi ere ọbara gbara ọhụrụ na sebe ka na anani siba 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 ijele ijele otu ijele Chukwu mabịara onye ọmọbụcha chọọchị mmọnwụ ebube anyị dị ike Chukwu Olisa ka anyị na-ekwu ajụjụ dị na-eme ife ahụ ijewe gọvanọ ụmụ ụwa ji gọvanọ n'ọrụ chi mere gị bụrụ eze onye chi emele eze n'ụwa ọrụ ya ga-echi eze onye chi emele eze n'ụwa ọrụ ya mesịrị bụrụ eze anazeza azọ n'isi welu gogoju were agbara agbara ọhụrụ na si ewe ka ọnụ anani siba
Thank you. I use this moment as a father. Stay in Christ. Amen. Just stay in the Lord Jesus. Sing your song. Don't go to any native doctor to seek for any help. These are criminals. Before you make a star, you'll be a star. There's no native doctor that have any juju to make you anything. Be prayerful. And I'm telling you, today is the beginning of your greatness. I assure you. I got Bokatagolo and many call from today. The whole world are watching you. All the whole world, all the family, everybody that love it. Iya Jekata program. Iya Jekata ineti. And a new one, Iya Koketa Ya Botokwa, is about to come again. So go and shine and get ready, for you are moving all over the world. You are blessed. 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 In Jesus' name. Go ye to the world and shine. This is your turn. Go and wait for me. Celebrate Jesus. This is our another son in Kena Kukwokbo. Obiareba as a local champion. Now is a world champion now. Eh? Testimony. Ebia testimony. Oh. Ojekwana kuozo kubuo mmadụ. Ojekwana kuono ozo. We kuolili. Which abito cheka. Okwolu aneba osege. Abito.
Da onya yesu to ane. Yeah, France, the security personnel we have in Orlu are buying our people. According to Nonso Okwa here, this guy has been buyed by the Ebubeagu and vigilante service we have in Orlu. Why is it so? Now our brothers with the buy if we have any issue or if we have any disagreement, firing shot is not supposed to be the action to take to settle that. Please, na one guy in nebo biko no. Adama Igbo Chineke kelemacho ezi mma pụrụ iche Igbo this a very quick one. I want to report to bịa n'ọfịs anyị about a young man ndị Ebubeagu na ndị vigilante anụnwa Hope Uzodimma hiwere ọhụrụ bụ isi egbe gbagburu n'Orlu. Aga m achọ ka the conversation na the wife nwere ka anyị ga-egodie anyị na-agachazi ya. We now continue. So, excuse me. Let me say na ndị Ebubeagu gbagburu ihe. To 8 in the morning. On Tuesday. I want to rush here to hospital. He didn't die immediately, but he died on Good Friday. Aye. Ole be ihe a mere, ole otu o shiri mee? Ihe a mere opposite Eze Oshiri vicinity ebe ahụ ndị Ebubeagu na polisi na-anọ. Ihe a na-akpọ ya Odumeje or something like that. Ka a na-akpọ ya. So o bịara from home. Gaba ọrụ ka ọ gaa na okpuru mortuary St. Damian Hospital. So o ruola na St. Damian Hospital. Nye ụmụ driver ya keys ka ha na-ehicha moto egbe aga ọrụ. Ịkọọla akpọ ya. So the person akpọ ya rush ya bịa ụgbọ abịa na ITC Park. Ya bịa buru something. Ọgwụmụ nge na ọ na-abịa. So he drove out immediately. That the same person kpọrọ ya kpọkwara those guys na gbara ya egbe. So o burile the ten. So ha na ọ na-aga ọrụ ka ọ rọshia ka o buru ya gazie ọ paaki ya dị moto na St. Damian na ọ gacha ọzọ ọrụ bata ka ọ kpọọ ha ka amara ebe ọ ga-adọbara ha datin ha si ya bịa buru. So unfortunately for him, ka ọ na-alọtazi those boys recruit ọhụrụ last week. Enwere ndị local government ya na village security recruit last week. Ebisiri ha egbe na local government. Eburu tiger machine na-achụzie. So notice na onwe ndị bụ egbe bụ tiger machine na-achụ ọ pụtara n'ihu ụgbọ Eze Oshiri ebe ndị polisi na-anọ gbazie breki. So breki ahụ ka ọ gbaziri na-ajụzụ ha double cross zie ya. One of them ọ ma ya ọfụ. Hello? It's one of them, no, me Ofuma. Yes. His name is Kelechi. Omi Ofuma. So I'm saying Kelechi, can you hear like this? Gaha mama ya kanto, sister na moto litu. Na joni ho na amaya kanto ni ho meya. Okoko egbe ya gba ya the first one n'aka. Ka ọ na-etire kwa akwụkwasa zie ya the double one. N'afọ osebe n'ifo si n'afọ nke ọzọ pụta ọtazie tiwe. So the policeman nọ na be etiweze mee ha arrest. Na-ajụ onwe drama this man nọ n'Orlu one ambulance funeral. And those policemen are rushed to hospital. Then arrested those boys. So their men rushed to the hospital. Kahamara, what is going on? So from the hospital, that very Tuesday, Akachukwu scan May 8th to send there to operation, to theater. Akachukwu did the operation, so now Akachukwu did the operation, Well, we go to the man on the phone. Keep on coming. That's a man. So, who is he? What is his name? Mr. Obi. Our president or someone. So, and Ogamu is vice president. Like the Osumano cultural masquerade religion something mama. That's president, yeah, but yeah. Yes.
Yes. And that me accused no we hello. Unu na me accused no president ya kpọpụtara ejiri gbagbuo ya. Yes. Because all that the same president those boys to rush him. So when ihe ya na ya na-azọ. I think I'm sure because he is the vice president to him. Okay, continue. How do you when you told you before? So they keep on coming, after the operation went successful. Okoka went to show me Dr. Sheikh saw the okay. And then I pushed them out from IUC to next surgical ward. So they are triggered to see him. And then you cannot see. One fateful evening, our pastor, they forced themselves in to see him. Immediately, the president is not some man and the vigilante. Yes, police, they always three. I got my can we get their names? I'm their names. Oh yeah. That I'm their phone, but I hate you. Let's hear it. Let's hear it. Okay. So the president normally know him as Sobi, with his good tight friend, Gana headache. Okay. With the other one, Nana Ozomota. Okay. So after the three of them left, his body changes. We are there, but I shall allow immediately. I feel something happened. I went back to hospital, Juba. Because that was 7:30. We don't women could. So we are actually that's it in the morning of Friday, from then that guy Baburi Keba no kita. Police Keba but as from one is the house and failure to wear it. Then area commander Abiakolani yesterday. Then DPO to my house. I asked them they will place justice. Then although the government chairman yesterday morning, the same thing, they will place justice. A very, very quick one. The story otu ndị Ebubeagu na ndị vigilante posturu n'Orlu shiri gbagbuo this young man 001. I said that the man on an ambulance on ebu ozu otu shiri gbagbuo this young man, Tuesday last week ka agbagbuo the guy yeruo Friday, Good Friday ya nwụọ. So Nchekwa Ndị Ogbenye Foundation, we are fully into this matter and we'll follow up from the office ebe butere the case, Werenga. I think Oga homicide department can handle such matter, right? So we are going to follow up immediately. Once we conclude the family, we'll follow up this matter to make sure that justice is served. Finally, nda hope ụzọ dị mma bile egbe achị nọ ndị vigilante. Akụchikwele hote echi agba egbe. Because ahụrụ m egbe ha bụ na-efegharị. Ahụrụ m egbe ndị this new vigilante. Egbe ebu ha na-efegharị. Akụchikwele hote echi agba egbe. Agwakwara ha the ethics of igba egbe. Enyekwara ha nkuzi. N'otu isi just ule mmadụ gbaa ya pụa ịgbaga anụ. Ịgbaga ntị. N'otu isi gbagbuo nwa mmadụ. A man with a family, with ụmụaka na-enwebe ebe ha ruru eru in life. We will follow this thing up to make sure that vigilante goes to jail. Ma ha emehie, ha nwa jiri ihe ati igwu egwu, ma olu local government chairman o, ma any police officer dị in charge o, issue ga-aba ya. Because we will not allow anybody gburu mmadụ to go free. Igbuo mmadụ egbuo ogu. That is the law. Onye gburu mmadụ ka a ga-egbu. Ogbu ma na-eshi na mmalụ, ọgba egbe na-eshi n'egbe ala. That is the natural law. So onye ọwụla ji this case ga-adị very careful with us. Anyị na ebe unu nọ.
Anyị na ebe unu nọ. Our sister here is saying that the DOS are not to be blamed. Chike Doziem, the head of DOS, are not to be blamed. According to her in this video, she is preaching pigs. Let there be pigs in DOS or in IPOB in general. That is exactly what she is saying here. But this our brother here seems to have another view of the going already, because both of them are actually saying the same thing, that Mazi Nnamdi Kanu knows what he's doing. Just listen to them and hear what they say. Ụmụnne m ka ekonomi, ụmụ Biafra, ndeewonu. Onwe ihe m chọrọ ka m gwa unu, especially ndị Igbo. Imana enwere a serious fight for the soul of IPOB. Yes. And that soul we are talking about is DOS. Okwegengota. Imana na IPOB. IPOB nwere hierarchy. Command and control. Okwemana onwebe ihe na-emebeghị to destroy IPOB from within. And I can authoritatively tell you that this particular fight, this last one now, Onyawa was the last fight. Because the freedom is very near. They Daniel Mazi Nnamdi Kanu, the leader of IPOB, when he instituted this organization, when we came to Mbai Biatra Mara about it, Ogwaranyoku about DOS, that DOS, ihe obuna siunume, ihe obuna ha siunume, mania. Imana the thing wana, unfortunately, Nigerian government have not been able to like know the soul of DOS. How am I with DOS? Ama mungbe ha bidro na ekwu Chike Doziem, yeah. See, Chike Doziem in ahu would just the figurative, as in the head, just head in ahu of DOS. As in onye akpoputara outside, as in unu na ahu as onye shindi DOS. DOS awuge mayo. Ima na unu puta aputa ndị mmadụ anaghị engomi okwu engomi. Onweghị mgbe Nnamdi Kanu pụtara sị gị ihe ọbụla Chike Doziem gwara gị gị mee. Ihe o si ihe ọbụla DOS gwara gị gị mee ya. Ichere na before Chike Doziem apụta bịa mee eni ihe a na onwebeghị inner caucus meeting with the DOS. Imana the DOS a na-ekwu okwu ya. See, even Otachi na Sanworu na-apụta ndị mmadụ na-akpọ ya ihe ahụ just ntupenyazo a na-egosi unu. Because these people, Nigerian government, have been trying as much as they could possibly try to like get that DOS. But unfortunately, before see this, I've said it a couple of times, this movement is divine. Even on the DOS, I am not very sure that they are in control of what they are doing. It is God that is manipulating them. See, listen, God said that even if you refuse to worship him, that he will raise stones to worship him. That is what you guys should understand. To bring these people down. Mazi Nnamdi Kanu, no, in custody. Should I say figuratively, any life imprisonment, which we know that no, on a false judgment. And even before that judgment started, he had already been discharged and acquitted, and they never let him go. With no law, they still convicted him. I don't know how you people are seeing, Biafrans are seeing the whole thing that is playing out. Mazi Nnamdi Kanu is like a bait. Feeling capture Mazi Nnamdi Kanu, capture IPOB, capture DOS. No. He is there with them and he is in their custody. Even I believe that Nege Nwachama CCTV.
na his ebono ebe tinyere ya. I've not gone there. I don't think I will go there. But how do you expect DOS Indiana Cheche to come and go there? Definitely they will still get there. Are you getting what I'm saying? But to a large extent, how can you say that you are a lawyer and you had a conversation with the leader? Road Kina Gwani that name institute to 100-man whatever. As in, are you guys really seeing it from the angle I'm seeing it? Gina your chairman. Let's say Gina your chairman meeting. Yotago. He put her where as in a decent environment. Biabia Gwani na your chairman say na nele modus of operandi na aga enwenka uno nwekwa respect. Biafra so one day ga put na where is the written document? Idre sign ya Oguma with the head of the 100-man. I don't really understand. See, ihe owula mmadu mere n'ụwa. Ihe owula manke mu nwa mere. Chineke ga akwụ m ụgwọ ya. Okwa ihuru all this. See, anokwa. Calm down. Anokwa. Nke Simon ekpa baliri. Evuoya ya kutiwa ya tiwa IPOB. Boro ndi ha kporo ndi so ya soro ya. Yotago. But ihe mma. At the end of the day, some people sorrow that guy never knew that no onye GBT. No when done around especially. You know, they followed him ignorantly because on no. This man told you that this Biafra restoration will be realized with as in diplomatically. This video is becoming so long. But at least you should understand what I'm saying. There is a fight for the soul of IPOB, which is DOS. And do not let yourself be used to towards that which God has planned. Because the punishment you will receive, he gave Vuchali, Omoga gave Vuchali. Udo diruno. Oro. Mazan Kano have never distanced himself with the DOS. Happy, also create the first flag operation of Basanka, all the entitled to it. All the entitled to it. Here the DOS is to remain with the structure. And you go on the Kano as an Kano student is to stand with the structure set. Because some of you moji set here, happen us on Jesus Agwazomazia. Na Nimu Nina no foye gararumne. Kayin Aqueri, now was secretary and trust of the DOS and so what? Auto you set here the deal. Oh, mind you, go on Ezuzi now, and they cannot place you on trial. Because it is your decision. They determine Mayaga advance. Echimonayaman advance. Woka Wagumbo. Bambo no sequesi. Oh, but on our carry, second at the DS want to come out the DS want to distance the structure from Nandakano. Na Kino. Ndi ba una Kpaied nimi. Una Kpaied nimi. Una netien nimi. Are you people eating from your nose or from your anus? Stupid idiots. Some section of idiots will be accusing the DOS for their decision to shift the struggle from Sokoto to mainstream global politics. Don't you know that is what is expected of the DOS? Oh, I mean, Nnamdi Kanu said here, had it been Nnamdi Kanu is not incarcerated, what should have been the mission of Nnamdi Kanu now? Oh, yeah, the mission of Nnamdi Kanu should have been to project Biafra as a global topic. And Nnamdi Kanu the DOS specially name
Imana asla kama no Igbo no na ba so Igbo na ona dey complicated the ji na rafu some people. Man here Beziokwu podcast by not to break this thing down for you. You have to go on YouTube. We have made this we've made this expository time on time. I will just choose to remain silent. Can I watch what is going to be happening? Because I want this other how to connect the dots. I'm how to connect the dots. Ina akinyo inyo Nnamdi Kanu nyochoba ga pikowazie Nchukwu ebe Chukwu ju no mambara ekwensu pikowani an onye mayiye ogu a discover Mungo Park ezi mugu ebe Mungo Park discover Reverend ogu a discover Mungo Park ezi na amariye kwa iro onwe gugu ri adudu imana na agwu nri adudu onwu na odo dika ya odika ihe ọzọ ka na akọ ịpụta ọnụ gị ịma njide nwa ọnụ gị aka ịma nchịkọ ị na-akpa agwa ka nwaanyị kịta azị nwaanyị ga-anụtasịda ọgụ ụmụ nwoke achịrị ọnụ gbara n'aka na-akọ inyo na-akọ eri inwe the effrontery to castigate the D makwa ndị bụ the DOS Chineke nna merime. Do you know who is Maazị Chika Idoziem? You must sacrifice men in go na this struggle. Ma gisi n'ọnụ. Ma I swear to God, nwete me big isi n'ọnụ. Ma kwa ebu Chike, ma no Chike se ge mbu CHK 102.5. Ke choka akọrọ gị akọrọ. Are you daft? Are you daft? Na aka eri. Ọ dị ka Nnamdi Kanu mara ihe ọ na-eme. Some people are just annoying. God knows, some people are critically annoying. You need to check on you know from Bunda name with the effrontery. You can criticize Nnamdi Kanu constructively. Man, I go and on the position of a no. Maron Yemuka maybe is to try to call all for chaff from Oka. In a kinyo. Man Nnamdi Kanu play, man Nnamdi Kanu need the men Bob Putechi now or man men about the government. All men got trust. A man trust his end. A man trust his end. It is not given. It's just like respect. It is been end. The DOS must end his trust. Since you've ended the trust of Biafra, so what the fuck? What's this wishy-washy argument all about? What's this baseless argument all about, please? I don't want to enter into the spirit, please. I want our people to reason constructively. In as much as we are standing with the DOS, it has Nnamdi Kanu now. Unless Nnamdi Kanu put an answer or does go Biafra, I am not castigo. No castigo, I coporia. I knew how to call him and Quachiri, no Goria, Oria Bepanitani. No, I knew about the Biafra and Ebubeagu because with Biafra in your subconsciousness, then know that Biafra is going to come because that is the way power of manifestation. Are you daft? Are you daft? Man, for the fact that people millions of people have died for it, and man they realize. Are you that stupid? Are you that daft? Are you that stupid? You share drug man on Emari. What million IPOB did in over 120 countries around the world? Have you seen what IPOB did in St. Patrick Festival in Ireland? Look at what they did in Luxembourg. In UK, they are there. Being led by the DOS. Go and it's a few committee of men on paper, hungry men in Chorego, hungry men in Ezuzuare. Nnamdi Kanu makwuo na-eme n'ọrụ erika ma ị mara n'ọrụ erika ịmakwa Nnamdi Kanu na-elizi ya na ekwesikwa ka ọ baa ịmakwa na ekwesikwa ka ọ basịa na many villages in our villages meet each other with our kings and leaders. No, check is when Nnamdi Kanu batara ogoni, or when Nnamdi Kanu batara eleme or echie.
Obibo, Elekaya, Olumukalabo, Ginimba, Orumudara, Orumola. Take them when the Kanagabaro Bayesa. Meet with this government. Kono gesi marundibu men. Emano ga offer tap from Oka. No, I will be you on a seat. Okay, Maro. Don't reason outside the boss. Again, when Miss Resigaga say, again, way a consensusness. Again, way a consensus. It's an egu can egu. Again, way a consensus. The people's concepts will be sick. That will communicate with different kings and villages, communities, Galama, all these places, one can communicate. See, so only the Ibugo those are sent here the first set of emissary. Kala hope kwacha from Waka. It's an Ian Arab over here. And so Okwa is addressing the issue that is facing the country because he is an ADC, you know. And he is addressing the way Wike are doing with the APC members, the way they are trying to frustrate people concerning the forthcoming election, that the general election we have. Yes, so now listen to Nosokwa here as well and hear what he said. Daily Post. No to akụkọ Daily Post to kanyi hụrụ akụkọ sịrị ndị Obuegbe awakpola obodo Mbalo na kansụl Gwe East nke steeti Benue gbuo mmadụ 17. Ndị oyi ndụ egwu awakpola ndị ụka Kraịst na Kaduna gbuo mmadụ 7 merụ ọtụtụ ahụ ụnyaahụ bụ akụkọ zọgbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị Blessing CEO Diebu IVD ebutuole akara social media ha dịka aka na-acha Blessing CEO ọkụ n'okwu o kwuru na o nwere ọrịa nribashi ara kansa breast cancer. Ọ na-emezi m obi abụọ ịbụ onye ndọrọndọrọ ọchịchị ka Davido kwuru bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị a na-ama amụma ịkụnye ọkụ otu pati African Democratic Congress ka Kenneth Okonkwo bụrụ n'ebubo. ADC ezipụla ndị nnọchiteanya ya na mba ofesi ime ka mba ụwa mara kpọmkwem ihe Tinubu na APC na-eme na Nigeria dịka o si metụta ọchịchị onye kwuo uche ya bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị iyi ndụ egwu jide na ụfọdụ ndị gọvanọ mgbagugwu Nigeria ka Shobowale kwuru. Ihe nchọpụta maka udo emere maka Plateau ka a tụfuru n'akụkụ dịka igbu mmadụ gakwara n'ihu na steeti ahụ. Ọ dị mma ka anyị gagodi kpọmkwem na okwu Wike kwuru. You know, I think this threat, I think here the first threat I na-enye Shehu. I think this is the first threat I na-enye Shehu, as in coming from political class. Shehu bịa jụọ anyị ajụjụ bụ ndị nọ n'Imo, especially mụnwa bụ nọ nso nkwa. Shehu should come to Imo. And when these things begin to happen, I'm not church. When I saw Shehu this morning explaining and re-explaining and trying to, I was laughing. Because he had an old thing to me. The threat as a radio presenter. Their main target work anonso kwa hapozi ine ekwu na radio. Main target APC government in Imo. Right from mgbe m nọ n'Ozisa. Onweghị otu ndị a na-eshi hụ chụọ m. Onweghị otu APC government Hope Uzodimma na-eshi hụ chụọ m n'ihe gbasara ikwu okwu na radio. Onweghị odere akshara na-akọ hụrụ Archbishop Obinna. Onweghị odere propaganda ha na-ebughị ka a chụọ m n'ọrụ n'Ozisa. Onweghị odere rubbish ha na-ede hụ. Njewuru onye PDP. Olee otu onye PDP ga-eshi na-arụ n'Ozisa. Olee otu onye PDP ga-eshi na-arụ na redio. Allegation ka nkụ mechaa ha gatu Archbishop Obinna. Ya chụọ m n'Ozisa. Archbishop ashia na ọwụghị awụ my direct boss. Na enwere m direct boss. That they should go to my direct boss. They came to Fadare. Through Commissioner for Information.
Ekwesịghị m ịnọ na redio. Ekwesịghị m ịbụ onye redio presenter. Ahụ m politician. Ahụ m PDP member. Shi chụọ m gbogbo. Fada asị ha, ọ bụrụ na o nwere ihe nọ nso kwa kwuru na-adịghị mma, kpọgana ya court na sue him, take him to court. Ya na-achụrụ ya. Onye wurụsịa politician ọ ma arụ ọrụ bekee ma ọ otu amụrụga ọrụ private now. Agụghị m arụ ọrụ private because arụga m ọrụ bekee. Onwe ihe ndị a na-emefu m n'osisi at the end of the day gburugburu gbara mụnwa ji aka m resign mgbe m zọga election 2023. I'm telling you. Because that time the commissioner bịa emelụ mba bịara mgbe ahụ bịa ịgwa m ihe m ga-ekwu, bịa ịgwa m how to do my interview, and I put it to him that he doesn't have that right. Ara agba aha. You know, ara agba aha. O nwere ka mụ na ya nọ na court now. Amami na aghọta. So, share my brother, this is just the beginning. I don't know, maybe this is the first or the second. I don't know. Maybe you've been getting such threats. But one day, this is just the beginning, you know. Bịa jụọ ndị dị ka ya ajụjụ. Bịa jụọ ndị dị ka ya ajụjụ. Ndị dị ka nọ nso nkwawo, gị bupụ anyị na this radio, anyị agakwa na the other one. Gị bupụ anyị ebe, anyị agakwa ebe. Na-aghọta ebe m na-eje. Ọ bụrụ na anyị amaghị ọrụ, anyị agaghị na-arụ ọrụ na radio. Oh yes, ọ bụrụ na anyị amaghị ọrụ a, anyị agaghị arụ ọrụ na radio. Ihe m na-agwa gị bụ eziokwu. So share my brother, that is their characteristics. Wike is an APC member, so don't be surprised. That is how they do. That is how they do. They have this murderous instinct. How when this murderous instinct in the APC, you know, once you come to against their party, get how many kashiwanya, bakashiweze, how many meeting, how regular meeting, I got government house, so I get meeting. Dara, the berry benema ha common shop, just small shop, ebaneros, I don't know how politics. And you think you will come back 2027. Biano na Elen. Come back, let's see now. Odumeje kahụ na-ewu. Ọ dịkwa egwu. Easter Sunday nya. Kaduna, Katsina, Benue, ndị bandit, Boko Haram, ISWAP, ICC, lere ndị mmadụ, especially in the church. On Easter Sunday. I said it last week. Christians, you should defend yourselves. Kanu said, defend yourselves. Oge ruole mgbe onye ọbụla ga-agawa ụka na mgbagugwu Nigeria, ya eburu mma buru egbe. Oge ruole mgbe onye ọbụla nọ na mgbagugwu Nigeria wee Christian ga-agawa chọọchị, gị chọọ Kpaied tie na akpa. At least ọwụ sọsọ gị ga-ada. Before da mmadụ abụọ adago n'ala. Na-aghọta ebe m na-eje. Before da ịkpọrọ isi mmadụ ịbụọ na-ana, ma ịkpọrọ isi mmadụ ịtọ na-ana. Is something. Nye magwago be joku. Kama oya uso sisi gị ada. If you na daru ana. Isi mmadụ ete so go ga na mo. It's better. I'm telling you the truth. It has reached to that extent in Nigeria where the government cannot protect. Okay, just last week ka onye agara na airport to jema address in Ebubeagu. Just last week. Kanka ha mechakwara. On Sunday of the same week, egbuo almost 17 people. Almost 17 people. This man hapụrụ governance na-eme politics. All the problem anyị hụga na. Ọ hapụrụ governance, ọchịchị ọ ga na-achị, o mewere politics 2027. Politics 20 o bidoro kamgbe 2023. Kamgbe this man bidoro chụwa 2027. 2023 ka o bidoro kwadobe 2027. Ya chielo chita ọzọ. N'ọkwa ọrụ mpagi nwe the seat of Asorok. Ademma dịka ka ahụ na-ewu Kenneth Okonkwo nwanne anyị nwoke ekwuole na ana ama amụma ibute ọgbaghara. Yes, of course, but it will not work. It will not work. Ọ ga-work. There is no way. Sọsọ Tinubu ga-eji awụso candidate. Adememe. Omede na ndụ bịa afọ ime n'ọnwụ. Omede na mmụọ bịa afọ ime na mmadụ. So, ọ deme. INEC akwụsịla nyochagharị mpekele ntuli aka elu voter revalidation ọ chọburu ime bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sere ego ọchịchị etiti ga-ebi na 2026 eruola tarị naira 11 trillion naira ka wee gaa gụba ebio. Ego Tinubu gụba ebi na 2026 11 trillion.
2027 Atiku egola otu ụlọ ọrụ na mba America, Washington DC, bụ ndị na-asa aha n'ụdị lobbying ka ha saa aha ya nke ọma na America, dịka ọ kwụrụ otu ụlọ ọrụ ahụ nde $1.2 million ka a saa aha ya na America. This man almost the same thing with ndị anyị na ha nọ nga anyị na ha mege ha n'obodo. Ka ihe na-akwụrụ ụgwọ $1.2 million ka a saa aha gị na America. Ka ihe iji America eme? Why do you mwakporo ndị ụka n'ụbọchị Easter Sunday na Benue, Kaduna, Katsina, mmadụ 16 nwụrụ ka ihe nchọpụta mere na-egosi bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation na n'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ndị otu Obedient ga-agbachi ụlọ ọrụ INEC. Ndị uwe ojii eliela ozu ndị uwe ojii mmadụ 4 iswapụ gburu na Borno bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation na n'akwụkwọ akụkọ Dusudehe ka anyị hụrụ akụkọ sịrị nwunye Jega anwụọla dịka ndị gọvanọ mgbago ugwu na onye isi ala kasiri ya obi. Nwa onye ndu ndị obu egbe banditi, ọtụtụ ndị ọzọ ka egburu na Zamfara dịka ndị obu egbe banditi na ndị ọrụ nchekwa kwakarịtara ngụ bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dusudehe. N'otu akwụkwọ akụkọ Dusudehe ka anyị hụrụ akụkọ sịrị ihe karịrị mmadụ 500,000 500,000 people abatagwala ADC kamgbe INEC kachapụrụ aha David Mark na Arịgbeshola. Ebe a ka anyị na-apịkọta ya kpamkpam bụ ihe omume anyị n'akwụkwọ akụkọ bụ nke bịara gị kpọmkwem. Thank you, Biafrans. Thank you everyone watching this video. Remember to subscribe with us, Magnetic Gist TV, for we remain the best. Let us interact in our comment section. We all love you. Bye. Share this video.